Okpukpere nwe arụ and arụ ga-ala. Ọ dịrị nga mmadụ ọbụla m mgbe ọ na-ala mgbu apụkala ya, but okpukpere e butere na anyị nwa arụ abịagbuola ndị Igbo. Ya lama, mgbugbu ga-apụ ya, ọrịa dị iche iche ga-eme ha. A sị m na okpukpere arụ laa n'ala Igbo, ka ndị Igbo mara onwe, ka ndị Igbo mara Chukwu, ka ndị Igbo nwere onwe. An awakened mind a na-eri ya ọrụ, ụbụrụ a na-eri ọrụ n'ụbụrụ. Onye hụrụ nwaanyị onye ọcha nọ na pepa ebuli ara ya elu, ya sị na ihe ewu nne ya dị ya nsọ. Nzuzu of the highest nzuzu a na-ama otu eji ekpe iberibe. Ndị ebutere naanị ụchụ ụchụ n'ala Igbo. Ala Igbo na-agba aghara aghara, ala na-agba aghara aghara. Ndị ọcha buru ụchụ ụchụ dọmara anyị n'ala Igbo. Chineke, ala Igbo na-agba aghara aghara, ala Igbo na-achị achị maka ụchụ ndị ọcha butere na anyị, butere na anyị Mary, butere na anyị Joseph, butere na anyị ọkpara iberibe ya, butere na anyị nna ha arụ, nna ụchụ na-ara nwaanyị onye ọzọ n'ala Igbo anyị. Ala Igbo na-agba aghara aghara. Chineke, ihe